Ile ho nwa m orikwa mma. Mma. O nwere ihe m chọrọ ka m gwa gị. Maka na ọ bụ na ọ dị mma. Anụdị m amụ anyụ da m eso gị n'ara ahụ. Mana ọ na-ada atọ m. Ma dịka otu mkpụrụ nwa ị nwere. Achọrọ m ịga gbaa mbọ. Achọrọ m ịga obodo oyibo. Yes. Ọ bụrụ na ile anya n'obodo anyị niile n'ugba, onye ọbụla werele anya tiga ebe ndị obodo oyibo obodo oyibo enwere onye kwere sị onye nọ nga ga-eme eke. Ụmụ nwaanyị anyị ka ime na-esi ya tọnọ ya ji ọṅụ sị ole ebe ishirilo ada na ajụrụ gị isi tai ma ọ bụ isi Cambodia ma ọ bụ isi ote mkparị a na-abịa. Ekwesịrị m ịpụ apụ asa awaga ahụ okwu arụtụ ị ga-esi nyere m aka ga-enyere m aka. Ikwukwara gwa eziokwu nwa m, ikwuru ihe ewe eziokwu, mana ihe mere na-ewu ego eji eme akwụkwọ eji eji obodo oyibo awụkwa n'ego wede uwe ego ndebe ile nukpa anyị na-aga na-eshi eme anụ ego ịhụ na onwe nukparị nne gị nwee na ego m jiri meme enye n'oge nwa m. Otu ala anyị afọ m n'ebe anụ Ikechukwu achọrọ m ka anyị ree ya ọ nwere ike etiba ala ozugbo m na-awere na USA oversea mgbakọrọ ego ndị ọcha mburu elu nga otu ọnwụ mbụlala ego anyị akụgburu anyị za ala niile nọ n'ala biko nne nsogbu anọghị naanị ga-abụlụ ọma m nwere enwe nna m nwa ọzọ alawụkwa n'ala gị ebe isi na anyị ree ya ọkwado ma kpọrọ mma anyị ga-ere m ya anyị lenu ma ga-ewe a na-ego ya iji je mana obodo oyibo erekwanụ ụmụ maka ibe gị. Nsogbu anọ ịnụna mgbaji arụ ọrụ ahụ na chi ejiela gị mechaa ga agbanye ọkụ ịnụna nwa ọ ya wee ọ nga ihe awa ala anyị n'ọnụ nworie ebe awa ọnụ nworie onye ha na-akpa ya so gị si ebe a na ihe akwa na ụdara nwa ikpe ukwu gị si ha na nga bago te n'ime ọcha ala anyị from here dan sikwa n'ebe otu a bute nga kọ na nga nkwụ kwana ebe a niile wa ala anyị dị protocious. Afọrọ m ya I like him ebe ọfụma I like him ya anụ na amakwa ahụ and I like him obi ichi iresi mana ọfụma nnọọ ngwa ezigbo obi gị zụrụ ya ote gị rụọ hospital ebe a gị rụkwa ụlọ mọchara ebe a mba nke abụrụ nke abụ nso ihe mewu na I like him ọfụma ihe mewu anyị ejebe n'ụlọ akụ anyị je na bankị ozugbo nkwụnye gị ozugbo gwara gị ọ na moto.